serious Lord, if in another canta, or then any thing with that doom, since on man she the corner, then the upper Arame, or Pam Conta, and that back and what I'm about name. I've been to the cigar, the Union play, but I'm also your Macao, that I'm a decision. Upon what you parambo, you know what the Macao or Parame will favor. Okay, we have considered. Okay, need your number and tag. I need your number and tag and give phone and you don't know going to okay, Maka Commissioner of Police and Ambassador. Yes, kind of. I might give it. Okay, what's the matter? Bayan and what you want? It's not matter, baby. You are a much one. Okay. What do you do? What do you do? Don't want to be a pastor, no, don't want to be. That's where and the void very calm when problem when I made up with Obla epidemic Obla problem epidemic of Shikira of history. You no do one of the moves 1 week or so to fulfill the problem. Yang such a kai when I bear hanging at the Gabriel so glad. So, on down that might be the reason why you need a one of my toilets in bed. So, but when I have a for the other, when I understand, like in the Sholano, justice you need. Because the problem and the old justice. So, even the movement in a like that is all I have to say. Okay, thank you very much. Biko. We are not looking for problem. We find job justice for our brother Makudo. Our father here, but the father of the boy he got job with justice. I take them that was like on the fly in Naga Edo. I said now for an hunting gun. May have you. The governor of Edo State rush Ghana, the northern side, the Ayawadi governor, Siabiko, Amara. Today, with our own brother, when you today, but one you work able to fair body state, Papa Bakliki. We are not happy. Obu no zero rimo, go mad. Mona ejida with Egbe. Mebona Kukono, Mebona Kashop, Mebona Repu Mado. I say, no, I can only imagine. But this one will not get toilet, even those on a got toilet. And if I can, and if they would tell you abuna. Ask for neighbor and there, no, and there was some fly no toilet, no paper, no, she there. Udogati, Anambra State Security, get by that place. No, bosso. Oburu, our own brother, be up now, baby. After one down, do buy a baby. Oburu and Gabu one leg, work up one feeble. Careful, way by a baby, but boya, or more, or Ojiri, Ojiroma, or Naya Zuri. So if I need the justice, here need the Bogene. Justice, because that boy is here Zori. That is what we need. And the father here, he now you put a mocha, what's going to matter poor. Obros Moka no here. So here I can post here on Facebook. Oh no, na Anambra State. In case about maybe a watchy, because I know now the security men about that Egbe, Manda Jeru that movement that day, they may go under arrest. So here they post on social media na ko arebu oganya gaba Anambra State na ga meet e me ya watchy. Mayo na meya mago bifi mare ne me nda agbara da abroad egbe arapo ha po o mu kere be wodu 50,000 200,000 ma 500,000 here say we come we don't need that. Here need the justice. Amari fan ne mendi onye gbagburu madaka ya docha e meya that person gbagburu our brother because obuna that boy is rori na onye obu ma Abakaliki obu no zirori ejidie if I can here ga na ekubo o ma Abakaliki awa na mebi so onicha this one no what you me so we need justice. Thank you. So I know the state government and they also recruit security members who look at recruit because him and us even though we can get Omana bagina aromatano bolo one negi kana komakia obolo one nagi mobo negi so jiria dio wegi na aro mo bukwa no one negi e we me you dikifa kedife ade
kedu ife ya dị unu kwesịrị ka a na-enye ndị a orientation ịgbagbu ịmakwa ebe n'iwere egbe gwa mmadụ onye na-enwere ihe ome n'ime of security si na ị na-ene anya na ọ dịcha gị ka ụmụ anụmanụ ma ụmụ zabakọl ị na-aza na ọ dị gị ka ụmụ anụmanụ ma na ọ dị gị ka ndị nka biko ka ndị kwesịrị ineba anya n'okwu a neba anya anya ọ ndị okenye ka anyị si ma neba anya n'okwu a anyị nwanyị nwụkwọ n'ọnụ ibe kwesịrị imebụ ihe anyị na-eme kịta anyị post ya ka ndị ọzọ kwesịrị efi ya wee fi ya biko nwoke ị na-ene anya ịfụ na ọ ka bụ very young man afụ mee ọ dịcha ka na onwere ka ọ dịrị ya nwa wepụ ọtụtụ ọkụ oje gbaa mbọ nweta ego ji ede wayek maka na asị na skuul bụ ihe kacha ya bụzere ebe a ka ọnwa ya ezute ya biko unu mara ife unu kwesịrị ime ndị nọ n'ọchịchị na-achị anyị ma ife unu kwesịrị ime biko meere na anyị n'ife anyị na-ayọ. Secondly, before m nye gị mic, o nwere ndị mmadụ na-akọmenti na most of ndị security men a na-enye security na Ọnịcha na Abakaliki men. Did you listen to that nonsense? Now most of security men a na-enye security na Ọnịcha bụ ndị Abakaliki. So na ịfụrụ onye nwere before inye mmadụ security si ya bugodiri onye ugwu ma onye mgbada ị ga-adị sure na onye adụ well trained na onye nwere manners na onye adụ cultured mmadụ ife ọ na-eme ọsọgodi ya bụrụ onye na onye Abakaliki do my own brother ji egbe gbagbo my own brother mee ihe ife a na-eme onye amara ife ọ na-eme mee ihe ife ọ na-eme onye gbagburu onye ya dị ọcha sọgodi ya bụrụ onye Abakaliki bụ onye da security man. We don't want to do. What we need is justice, because for gị nwe ịkpọrọ onye nwere ihe ọma buru egbe bunye ihe onye na-anya keke ma onye na-akatara keke onye bụ ọkada ịpụta igburu egbe bunye kwasị uniform nye because ịma na ị ga na-enye ya 30,000 a month because ọ bụ onye gaa skuulu mmadụ ife a na-agụọ ya agụ ị ga-akwụ ezigbo ụgwọ. So we don't care ma ọ bụ onye Ebonyi steeti o ma ọ bụrụ onye Ebonyi steeti o ma ndị sekuriti na-arụ na Anambra steeti o nwere onye mee gị fọs bunye ya egbe ọ maka na for you even the oge kpatakpata Okoye ka ọ gị na afọ gị bụ Okoye ọ maka na ịma na onye ama akpa egbe ka iji nye egbe. You understand me? So we don't want to take any shit for any excuses. You are not imagine if you name Mr. Okoye ka gịnị go about the commander of Ndugu Udogachi imagine if you name because imagine if you name ima were egbe bunye onye nwere ihe ọma onye nwere training onye nwere home training for onye na-agba ọsọ a harmless human being na-agba ọsọ i were egbe gbaa ya without anything. A harmless boy na-agba ọsọ no gun or bịara ime gị attack ọ na-agba ọsọ for his life because of unụwa bụ ndị Udogachi Anambra State bụ ndị ochi because ọ bụrụ na arụ ọrụ genuinely ọ fụ gị iwu n'ofe ọ ga-akwụrụ because o jiri egbe but ọ mago nunu jide ya ya nunu ya egbu ya ma ọ na-ebo ya allegation ma na iwe egbe tinye na akpa ma ọ bụ kokini ma a nwụrụ si na ihe ọ na-emede so ya ka ndị afọ wee gbaba ọsọ mgbe gbuo ya o nwere ife ya ekwukwuo na ibe anyị ndị Ebonyi steeti ekele m unu afọ m bụ Ebonyi tata ka ọga mbụ Ebonyi sọ mkpọm na fon si m ka m bịa ka m nwee ka anyị ga-esi jegbuo ụka maka nwa a na-epostgharị na online na Facebook niile na every platform nọ n'Ebonyi steeti ha gbalị na nke ọ bụ na enweta justice a ọpa eboy bụ ihe a nke a gbagburu na Anambra steeti mbụ sekuriti nke a na-akpọ Udogachi ndị enyere egbe si ha chukwu udo mana ọha nwa na-emebizi obodo ka anyị gakwuru mpe ya taa ka anyị nọ n'ọnụ ya ka o si eme mdetin ọ na-ekwu ka detin si dị ya nwute and the Anambra State Security emego invite duto na-aga ha deposit ha emego invite si ya bịa echi bụ Monde kịta ka ị ga-anụ na ọnụ the man ka ị mara afọ ya makwa n'afọ nwa ya ka ngwenye ka confirm yes na ọgba mpa the boy ya na-ekwu okwu ya bịa ka ya ji ekwu ihe a bụ maka na o nwere ike ị na-asị na ọ bụrụ nwa gị because na ọ bụrụ nwa gị na ndị Igbo si eburu nke onye ọzọ dịka ebu ugwu nkụ o nwekwa ike ọ bụrụ nke gị echi onwe ogwenye na-amacha onwe ogwenye ga-amebi ga-ejedebe ọ bụrụ nke gị tomorrow. That is why a na-ekwu onye ọzọ soro gbata ọsọ enyemaka ka enweta justice for that boy because dịrị ha adịgo too much. Epost maka this boy yesterday I got a lot of comment ụfọdụ ndị na-asị na ndị Ebonyi na-etekarị ihe personal. How won't I take my brother issue personal? Ebunu na-egbu mmadụ without any interrogation ijidere ifọrọ the boy ebe ọ na-ezu ori ọ dị akụkụ ụlọ mmadụ ifọrọ ijidere wit nwunye mmadụ ịgba ya egbe even ijidegodi ebe ọ na-ezu ori won't you interrogate the person? Won't you arrest the person? Buru ya ga-ebe i kwesịrị ịgba ya ajụjụ nke a bụ na ifuru onye asị na o jere enyi nsị n'ọhịa ịgbawa ya egbe gbagbuo nwa mmadụ ọ mpa the boy bi ya kedu afa gị nna anyị? Anụ m nọngụ nwa kedu onwe ihe ị ga-agwa anyị maka ihe mere ebe a? Ihe m ga-agwa Faiji le me fouple le odum
nwa bụ nwa ọha bụ ọtọdụ onye la no be nwa ọ no dipe mbọ bụ nwa but go look like ro ba bụ anwa so onye ma agụ osi bata nkunye na ka bata emra ta ma ke ni esi so ya kana paroha ọ bụ ke ndị ya ba se de bụ mi so wa bụ mewa ndị ba inde bụ state no anare le aro ya aro iwo bele ma bụ imi help us and share this video with ọgwụ ma abụ ime nweta anyị nwetara na anyị nwoke justice do it dan boss lieje Anambra state so je go and police all the can against tomorrow vessel the early meet so bi aromaro ko ebro nya Ebonyi state e ko bele na ke no jukole hu nwayo la agba mbọ do ke isi igire mara ibo gba mbọ edo nwodo ndị ba anyị ọ ba na je bọọlụ nwe ke beji ọ bụrụ abụrụ ebe ka be uji se nwodo ke ndo ezigbo mazụ na ejo mazụ anọdụ but le ọ bụ jede ka uru nka ibera mde Ebonyi steeti ewotu ya isi atụgharị ya mee si flabra da bụ head mazụ ọ wada bụ ki ụzọ ọ bụ ka ebo biko arọmarọ bụ Ebonyi steeti gọọmenti ndị ọ dị eke teme ye bụ ọnọdụ da dị ga intimidation on the Ebonyi state with other states. We should want to work on Shile Kake state in Kaibuto. Or provide some saving place. You can lay it on the maximum of more. All these things will stop. Thereby, when you go shell of the another Kalam or no Jedu school, more. Or even by our people. Thank you very much and God bless you. I'm going to need it. I'm going to make you. Okay. Okay, guys, thank you very much. My name is Ebonyi Son. In case you are seeing my video for the first time, okay. Makande National, they take care personal. And they take care personal. May what happened to that boy happen to you, happen to your family, happen to your uncle, happen to your family yet unborn. Understand me? May what happened to that boy happen to you and your family. Your generation yet unborn. But you don't even need to call to that person. No, Ogbasa, no concern me. For you to get a such mind, to that family person. generation game with such mind. Or to that particular person now comment to that. For Gunwa you with such mind, which means the family game with such mind. Now you not comment. Now you take your personal. Obuko no one make work ka agba. Onwo madu. Oye na nwere ihe o me no je enyu nse. Inwe mind na comment na take it personal. Obuko no magu anko. Na mmadụ pụrụ ije ọchọ ego o ji eji gbawa ya eke ịma ka ihe si dị kịta ọ bụrụ onye ọbụla ka ihe dịrị mma ọ bụrụ onye ọbụla nwee ego ọ pụọ maka na aka dịrọ nne aka dịkwunu nya nwa ma nne ya ọ pụọ ka o jee chọọ ego o ga-eji gbawa ya eke bịa dee wa ya eke o rubeghị 2 weeks ọ bụ ugwu a bụ mama onye ahụ maọbụ papa ya iwe nu na-ewere egbe gbagbuo onye ahụ ebe o jere enyo nsị na-enwere ihe ome ịnụrụ na o zuru ori ịnụrụ na ọla nwunye mmadụ ịnụdị na o ji ikuku ụlọ mmadụ ịnụrụ na onwe ihe ọjọọ ome o nwere ihe afọ na akpa ya ọ bụrụ gụwa ka eke unu si enwe obi kedu ụdịka obi gụwa nwere na kọmentị ụdịka ya na a na-eteki ihe personal if you cannot speak for Ebonyans kedu ya na-emezi social media afọ ihe eji emere vidio ahụ ka ndị kwesịrị ife ya wee fie ọ bụgodị na onwere ihe anya ga-emenwu unu a ga-emenwu ife ịghọtago ọ bụrụ na a na-eme vidio na onwe ihe ọzọ a na-achọ n'aka ndị a maọbụ na onwe ihe a na-achọ ihe anyị nwekwu ọ bụrụ na onye a bụ onye Anambra maọbụ onye Enugu maọbụ onye Ebonyi ọkwa nnọọ onye Enugu ka agbara ihe ahụ nkọ kedu ihe na-eme kedu ihe ga-eme ọkwa nnọọ nwa be atọ eze n'ugbo ka agba like that ọ bụrụ nwa be atọ eze n'ugbo kedu ihe gụwa ga-ekwu kedu ihe dị sekuriti a ga because amagodi m na onye mere ndị ahụ employ ma onye ahụ emempe ma onye gbara dị egbe ma ndị tim ahụ n'onwe ha nọcha na problem ma ọ bụ na nwa big man but because na ndị enwere aka ifiriba na ị ga-ekwubada aka ntị ekwuzina ụdị kifa na ọdịrọ mma ihe niile anyị ga-eji eme ife a bụ ka Ebonyi nwee ezigbo PR ka anyị nwere ndị na-eti ọnụ n'okwu ka ndị na-enwe ihe na-eti ọnụ ihe kọsen na Abakaliki because anyị bụkwa the small state kedu ihe anyị mego ọ bụrụ obere nwa na-erubeghị 20 years obere nwa na-erubeghị 20 years nwoke for that matter big man na abụọ mụọ nwaanyị muju everywhere ọ sị na ọ bụ na ọ mụtara nwoke onye ya aza afọ ya sef na ọ dịcha ka ọ mụtago nwa because ọ ma na nwaanyị bụ nke onye ọzọ a wee mụta nwoke na-agba mbọ ọbọkwa na ọ na-ese siga na village ọbọkwa na ọ na-ezu ori na village enwere lot of people like that no village kịta ezu ọkụkọ mmadụ ha gaa village ewu mmadụ ka ba ezuru jere afọ efi mmadụ ezuru ya jere sometimes sef ifụrụ nwa na-ese okwu like that ogburu ana nna ya jere na-eregharị ana nna ya na ego adịrọ
ewe gba the boy na Anambra ndị security kedu ndị security udo ga-achị sọsi ihe na-ewute m bụ na ndị security a enwere ife ya kọwanwu na onye ame like they have nothing to hold on no ihe nwa ame ewere egbe gbaa ya onye agbara egbe kedu ihe ọ na-eche what was he thinking oche anụ mmadụ ọ na-adị ka anụ onwe ka ị ga-esi fụ mmadụ ebe ọkwụ nwụọ iyi n'ifuru onye ọ dịka ewu ka ọ n'ifuru ya dịka mgbada na ọ n'ifuru ya dịka ene ịghọtago that kind thing adịrọ mma ife anyị na-ekwu bụ na ndị kwesị itinye ọnụ ndị nwe Ebonyi onwe ndị nwe obodo a onwe ndị nwe Ebonyi steeti a nwere ndị nwe Anambra ọ bụ na ụdị gị ya mee etinye nwere ọnụ kedu ife ga-emezi etinyezie ya ọnụ no before the gunshot did they ask him if he's from Ebonyi or not? Ajori amosi Ebonyi, we don't even care if they ask or not. Ihe anyị na-ekwu bụ na ọ bụ na onye abụzi onye Ebonyi, we are speaking for our own. Ọ bụ na ndị amara Anambra ka agbagbu like that. Na Anambra they should speak for their own. Emewego divide and rule. And ihe ya mere divide anyị like that. Ngwa kedu onye ga-emezi mmadụ enwe ọnụ si na ndị niile a na-enye security na Anambra steeti na afa niile ga-abụ ndị Ebonyi. Oke ominizi na ndị Ebonyi amara agba egbe. Ka omini na onye Ebonyi ga-ewere egbe gbagbuo nwanne ya. Ịghọtago? So ọ bụgodi sef ka ka ga-esi bịa ifu mmadụ ebe ọ na-eji nyo si bịa jụọ ya are you from Ebonyi ewere egbe gbaa ya ọ bụrụ ya no because na anyị nwa matazi na nwanne anyị nwoke and that kind thing nwere ike imenwu o nwere onye ọzọ ga-etinye ọnụ nobody will talk about it. Okay, now what if we did not post something like this on Ebonyi so they post there on a more funny center they post there? How will you know? Or we are not talking about this thing now. Obukwa no one negi you understand? Oburo na anyị nwa bụ nwa Anambra ka anyị bụkwa. Anyị bụ junior to ndị abịara n'ala Igbo kịta si kedu ndị ọnụ na-eru n'okwu n'ala Igbo. Most of them are from Anambra. Anyị nwa si dị Ebonyi sef onwe ndị a na-achị okwu o nwere ike ịfụta a lot of discrimination na-adị na alụ ndị Anambra hafụ ebe ndị Ebonyi nọ. Ọ na-ewute anyị nwa unu fụ ebe ihe na-emetụta anyị unu adị etinye ọnụ ndị Anambra adị etinyekarị ọnụ n'okwu anyị adịghị ya na-ewute onye ọbụla inwe ike na-aga skuul na Anambra steeti kịta inwekwa ike ime ife a na-eme o ịghọtago o nwere ike mgbe mmadụ ga-amatasị na ịbụ onye Ebonyi efilibasi that you have nothing to offer they will be looking down on us. Kedu onye ọ ga-abụ nwa ya pụrụ ijecha ego ga-eji gbawa ya eko ewe gbaa ya like that kedu ka ọ ga-esi dị gị ọ bụgodị na ọ bụrụ onye Ebonyi na ọ bụrụ ngwa ya wezie na onye Lagos State let's just say this is the son to the Lagos State governor ịghọtago ma ọ bụ the son to the Ebonyi State governor ke ka ga-esi ịma na that person gbara egbe ahụ a ga-judge gị dị ya ịmakwa ka a ga-esi megide this case mepegodi moto ịmakwa ka a ga-eji megide this case mana ọzi onye Ebonyi kedu ndị ga-eti ezi ọnụ n'okwu a even Magua you have the right in the right position to even speak. You understand? Onye na comment here comment is na that the governor is not a helping hand to our solution in Ebonyi State. A governor na try obro governor si ndị a agba ya. Unu ma yu kwesị ịkpọ governor, ịma yu kwesịrị ịkpọ governor. Governor is just 2 years in office. This is a growing administration. Don't even judge him. Because he cannot come, even the people that have ruled before him, they did not do everything at a time. Everything. You understand? They are taking it one after the other. Man, discrimination in our Igbo, discrimination hanenwe ndị Anambra n'ebe ndị Ebonyi nọ. Ọ na-eme ihe ọbụla mezi ome onye nwa Ebonyi n'ebe na Anambra steeti. Anyị na-eti ezi ọnụ. Because anyị amago na ndị a like anyị onwe ka ị ga-esi si ma na ndị security amara na nwa Ebonyi Ebonyi steeti kepe ha chekwanụ. You understand? Wetin dem think ọ bụ gwa nke we anọ kịta na nwanne gị nwoke like let's just assume na onye amụtara nwa no only son ya bụ ya na onye ọmụta. You understand? Ọ bụ na ọ gbara gị aka nwa nke we anọ just the only person ọ mụta bụ ya nwunye ya nwụọ. For now, the man adigokwa old like that. Kita, as maybe I don't think that man is even up to 40 years. You understand? Or just seek. Or poje Igbo wayeko. Onweku yozo me oziro kwori. Or poje oso kwa ndi na angu goofu. Or so ndi mana say that kandi na amaka akpa na adikwa. Or sikwa ko so ndi or just hustle ko jero.
You understand? All the very sad. So CMM mwaji ekwu okwu abuna na ndị a na-enyecha security ekwesị na security ndị ọfụma ekwesị na-enye orientation ndị show na ndị a nwe mana ndị show na ndị a ma how to address human being. You understand? Ndị show na ndị a nwe conscience. If this security capacity meet I swear to God, or let's say they never meet you, that's when you will not understand this thing. And this security meet, they don't even allow you to talk. Let's just assume that I meet their one-on-one. The way they go tell the blow, you say, hey, you. Like, imagine, or the right. The only thing I'm saying is that that boy, onye gbara egbe ahụ, anya kere ma ọ bụ onye Anambra ma ọ bụ onye ebe ọzọ ma ọ bụ onye Ebonyi himself, he should face the law. Or matter that na ọ bụrụ ịpụta bịa buru egbe, ndị ọzọ ga-amatakwa chọọ eru security. Nigga need to undergo the training very well. Ịma na ọ dị ka a na-ede exam na class, onye ọbụla na-eme expo. Asị gị ga-emezi expo, iche na lecturer ka ị na help. You are not helping the lecturer. Sometimes as in the gaga training for security, they will bypass it with their money. Whenever I na Bakaliki shopping mall, whenever I all the fathers to the boy, I made you better interview because national commissioner say Anambra State. You understand? The commissioner for police say Anambra State. You understand? I say Anambra. Oh yes, I say I made video. Bunu. Obuna go Abonyi Ebonyi State in other Ghana, in other Nigeria, in other Obodos, in another state. If you are not keeping in touch with the enemy obodogi, o mean in the boro ezigbo nwa afọ. O kwesịrị ịbụ ihe mee etinye ezigbo ọnụ so onye ka ekwesị iso ya. You understand? Hello? Kedu ihe onye nke akwu? You understand? And that's how do they know he is from Ebonyi State? Brothers, please let you people go and meet your governor, and let your governor go and meet and discuss with Soludo. He is the one that will channel your anger to the right now, to the right authority. If I know, go and myself, I'm going to Governor Baraketa or Governor Bakaliki government house, nature if governor. Go the how long it will take you to see the governor. Man, I go and watch here. If you have connection to the governor, relate this to the governor. Go the governor here, me. As no bodo na adimma, imano ako nyo obona kosi adimma, oboro na ako ofonye, oboro the governor of Ebonyi State that will make our government right. Even you understand? Here je meru vida kandi ozofia, ndi Anambra afia. Nekuye na-eme n'obodo a because adugo dem na ndị akodo onwe ndị a na-akpọ ndị akodo na Anambra ndị one security pụta kita na akodo onwe ndị na-agwa anyị the other day that na kemgbe Soludo weftechi ndị akodo ahụ na Anambra State adịbago right ịma aka na akpa ma ime those sort of evil things no nabago if I chọrọ na anụ na Igbo ọ bụrụ because ịbịa na Abakaliki ebe a kịta nwere ike ka esi na-epụta n'abalị pụta gị igote ihe ife jụ gị weta fonu gị ma ọ ma gị aka akpa ma ọ bụ mee ụdị ihe a. You understand? Mana anyị na-asị ife onye ọbụla meri ya jide na ya ọ bụbụ n'aka ndị polisi aka ndị uwe ojii mkpụrụ ya nyefe n'aka ndị uwe ojii eme ihe kwesịrị ime ya. You understand? Ma onye zuo ori amara ya na-eme ndị ori ya ma efa. Man, if I na yokita bụ onye gbagbuo mmadụ amara ya a na-eme onye gbagburu mmadụ na-enwere ife ome nye me ya that security person. Nobody is above the law. You understand? Because I know I may respect that before anybody will become a security personnel, not only really well trained, he must undergo the process of being a security man. You understand? Because Ogamaku the way to manage his own power, to manage the authority that is within him. O we ko onye eche na that na o were egbegba mmadụ na onwere ife ya emenwu nya test go dia. You understand? Because enegodogo ebe ọbụla ị nọ kịta chegodo echiche na onwe gị jugodo onwe gị ma ọ bụ na nwanne gị bi ya. Like let's just assume that na onye agba kịta bụ your brother, your direct brother, ma na nwanne ma ọmị gị onye na-enyere unu aka, ma na nwanne daddy gị, ma nwanne gị n'afọ nke ịtọ, ma nwanne gị n'afọ nke tọ gị. O wee na-eme ụdịka ya, like ụdịka ya wee mee ya. Onye ihe emebugo na Benin, one of my very good classmates, onye money binono, all my room in my 200 level in Oko.
This boy Jerubini because when I HND after our ND there was no money in Boyga IT. This Chikwadoba for the boy Christian Oga Bini Okada Kona Anya. Emana this boy Agbari Egbo ya Bini 150 Mpurobi like Egbo Agbari Eba Mpurobi this boy aputa like kediye na-emezi kediye na-eme ana asikwa n'obodo ya dị mma ya bido na bido n'aka unu deba mma ndị security kedu ife ndị mmadụ meziri unu ọ na-abụzikwa security ka unu na-arụkwu na na-arụzi ife ọzọ ejirokwa asọrọkwa gị bịa mebe security that na no ịbịa ime ihe ọbụla sọrọ gị secure these people make sure that their life are safe. You understand? You understand? Only man these security people are not Udo gachi na Anambra State. O niile ga-amazi kavasi alọ m ibugodo onye Anambra ị ga-anọ maka these persons. But isikwa na ihe eme na ọ dị mma na onwere ihe emenwu maka ya na ọ dị gị n'obi that they are taking the power too personal, that we are taking things too personal. I say okay, nya megodo gwa. You understand? Nya megodo gwa nwa na ro wa na enwere ihe ome. Because asị na onye apụta bịa zugbo ori kịta ịmakwa ya ga-eme ya asịba ndị Ebonyi dis a na-akọzi anya ọnụ ebe ọbụla ihe ọbụla eme asị ndị Ebonyi na-eme ya na Anambra. Kedu ihe nke ndị Anambra na-emezi? Ado discrimination na-emezi anyị nwa na-eme ụdị ya because ọ bụ na ihe a that discrimination na-emezi eme onye Ebonyi ihe na Anambra onwere onye na-ekwute maka ya. Nobody will talk about it. Ọ dịzie ka ndị Ebonyi nwere mmadụ anyị nwe mmadụ mana ndị a bụ ndị anyị nwe Hada maka di ihe na-eme n'obodo fa. A lot of them not iga na Anambra kita enwe a lot of boy men wey get money ego ndị ọnụ fa na-eru n'okwu well ndị bụ isi emebi ihe ndị isi na Anambra State ama ndị dị masef ndị akiga na aya mana ha bụrụ ndị okwu ndị Ebonyi State abụrụ ndị na-achọ okwu amara onye asị anyị ejigo discrimination na-eto a na-ediscriminate anyị ejigoro ya too sef ịpụta ebe ịpụta ịchọ ka ikwu okwu asị gị nwa aba. Nobody will want you to thrive. Makanibo onye Ebonyi. You understand? So here na-ekwurokwa share this video, share this live, let people see ma ihe na-eme. Ihe na-eme kịta bụ na onwe nwanne anyị nwoke onye Abakaliki local government a na-abịa ịgba WAEC. Ọ dị ka ọ sị na o kwesịrị ịgba WAEC disi mana the boy agbarazi WAEC maka na ego adịrọ. Onye Abakaliki local government ọ chọọ ịgba WAEC mana ego WAEC adịrọ ọ sị ka o jee Ozuluba na Anambra State uncle ka o meet there the younger brother to the father. You understand? Ha na anọ na Anambra akwa ebe o jere ịzụ afịa onwe ikwu ya o mere nsị agụbịa ọsụsọ ka ọ jọs banye ugbo dị there nyụọ nsị ndị security abụ mana ndị information a na-enweta kịta ndị Hausa nọkwa there like other ndị people ndị na-anyụ si ebe ahụ karị dị sef ọ na-abụrụ ọ bụ onye na-anyụ si ebe ahụ because ọ bụrụ na ada anyụ si that place adịghị m sure na that boy ga-aba ebe a jee nyụ si ife ebe ahụ anyụ si gwa ga-amakwu anyị nwa bụ all of us are human being. If you see where people they go toilet you go know the boy enter make you go toilet ndị security abịa gbata the boy tufuo if ebe a na-ebu ozu the boy like unu adịkwa proud eburu ozu this boy ebube na moto. Can you imagine? They did all this sorry. Frankly speaking, I am from Enugu, but the level of gruesomeness and inhuman acts of these Anambra securities are unimaginable. Ezeoku. This advocacy is not meant for only Ebonyi to carry out. Ne comment in China afọ. Onye ọbụla need iti ọnụ n'okwu a. Onwe ike nke a bụ onye Ebonyi ka ome. The next one ga-eme kịta onwe ike bụ onye Enugu, onwe ike bụ onye Delta, onwe ike bụ onye Bini, onwe ike bụ onye Cross River, onwe ike bụ your own brother. Onwe ike bụ nwanne nke gwa like nwanne gị nwoke direct onye dị gị so dear. You understand? Only mean a lot to your family. Let's just say no, the light of the family. In your own house. No matter how long go on a take. You understand? It to remain mad. After 9 months, it just be jayeni na gabi gala no no go. Imwa hamo zoya
or gafe 2 years, gafe 3 years, gafe 4, 5, 6, 7, 8, 9 years, 10 to 15 to 20. All of a sudden, you know from nowhere that na no J say. Emana agwagi no we onya home iga aka nwobi because onwe ye nwa na-eme like this. Nni onni ya ga see the self. Ka gbafuo ya no dika nwa na ochori ya ma oburu dika nne na that support evil. Now we get onni ase agbagbu onwe ya self. You know don na sentence to death. Monday na sentence to by hanging with the law. The be herself ga no cheba ga hang the person, but this one mami herself kediye mami aga akọ no ozurori o onweri ome because imane anyiwa opera this source anyiwa ka ọ dịrị ine relate ihe na-eme ndị Ebonyi to the government. All the kwarumagua, some of you are children to all these politicians in the honor and the rule open up and you say tag your father, tag your uncle. Oh yeah, if they cannot speak for us, they are not worthy of being a leader. They are not worthy of being leaders. It's high time these people understand that being a leader is not just when you get to that place you start squandering public funds. No, you understand? Being a leader is what it takes to serve the people, to speak for them, to stand for justice. You understand? Open on your boy, up to that place, no zero. And we can see send him to this headquarter. Or another man send you to prison. Or get half of you me. Manakito onya him kwadi yan. Afufa okwesita. Kediva ge mezia. Yeah? So keep sharing this live video. Let people invite people to see this thing. If for that video ever I post to back at that boy ya Igbo. Yeah? Share the video. Not the side time this kind of thing stops. Yeah? I swear, Stawizi, Igbo is like Igbo Nyara. If you are not covered, and I see that you are not upcoming singer, or you singing opportunity can never. A blog that can pay singing now. Igbo upcoming singer. Upcoming singer, Onya Nekumaki yourself, Imayobu, Imabo upcoming barrister, upcoming it do get time for this thing. Chinyim as you can. Not for you. You're not about coming upcoming singer. I never woke up coming singer, Igbo Tozo. So, oh yeah, no, yeah, be all right. But when you find out that I made this social media, this thing. Okay. Okay. I'm not like the me and no we also. Oh, can you get number? We I didn't discuss. I don't know. You want to go? Yeah, in the middle of this social media, but no, we also me. No, like let our people be heard. But instead, in ways go PR. You understand? Okay. For me, I love Anambra people. Anambra people, I hold them so dear. I hold them so dear. Most of my friends, celebrities, Anambra. Oh no, who do funny, huh? She said with us, them. She crazy like on quest. They our colleagues, and we are one. We are brothers. Oh no, Kokamu. I graduated from Oko. I graduated from Federal Polytechnic Oko, mass communication. You understand? For how long could be in Anambra? I know that there is this inner hatred happening when they been there, but you know why? On Abuzanu Akiromani. Okay, get a gun for me. On Abuzanu Akiromani. Yeah, okay. We use the understand? Oh, when this tribe food the moon gonna watch video and they post of one tribe that lives inside the forest. I think that's somewhere in Tanzania. These people, they don't care. They just want to live. Now I heard that they recently introduced money to them. Money. Imana problem Gardino down because most of those things are waiting free. They will no longer get it free. They will not be buying it. So people now will be struggling to be richer than sometimes I feel like nobody anyone that they can do yourself. You won't be struggling to even build us because all these things are vanity. You understand? You are not struggling to build us. You are not even struggling to be the governor. You are just there because naturally everybody will still die.
everybody. Me where they do the video, everybody, you where they watch up, everybody, one day, if you go won't give Makandi Nobu, Manudike ya me, Obugodu Mobrogo Kome. See it from, I don't know, like, I'm not English in use. You understand? Feel it from your own pain. Like, feel go there, because you will not understand. Always sometimes you will not understand. You will not understand. You won't understand. You understand? Biko this security Anambra State, the head of all these security personnel, Biko security now, like onye bụ sọsọ MOD call onwe the form agbasa because no dị gara ma ọ bụ na o nwere nnukwu arụ ifile mba onye a ga-ebu nwa egbe onye a ga-agba nwa egbe ịmakwa obi onye ahụ nwe ịma ụdịka obi that kind person nwe ịmakwa m onwe the mind ime like mmadụ megodi ihe as a security personnel onye nwe level na security ọ ga-enwe ngwa this mind ịmata that na onye a bụ a normal human being. Okay, when would the mind they see that even though I have the right to waste this person, babu mad. Only he make it herself. Digo enough to even kill. But because of only media, you understand? Because of only made it in, only have running where you digo be against no cabo madam or mayor any other bad thing or simba. Arrest this person. I peta in a police station. A bail choir. You understand? Because all feel that he abu madobo. You understand? No, but also let's just say this is an advanced country or this is an advanced state. Like damages in the agaku. The damages in the agaku. So kind of the one I am if I name maybe kon. Igbo be a Igbo bofu. You understand? Any god security gine anything the mad. Anything the mad. This one no one hear them oh yaku go where be yan. And credibility entails that now go where is the game. Do it and do it well. Whatever that is worth doing well. Oh you do iboso. If you cannot do it, chobi yo zigaro. Obodo no kati ijiri maka iji inwere ego imagine roba hustle imagine yours ige fu ego. You understand? Ijeburo security roba imabule egbe so na ma agba mgba ga enyu training irapu training na enyu maybe first you will not be following up with practically learning how to even shoot gun or listening to the orientation and enyu the orientation iburi bonese feel ni ya aboria. But those things are supposed to things that will teach you how to be that thing you want to be. You understand? Only one day no blame on the government. You don't know that even the citizens and the masses but the problem are one way. Okwabuna government meri yakita itibesi government na fanete ade netes gwande fanachi. Manogwa because nenye gi security person no when you me. Because I'm going to na last 3, 4, 5 days. Now the boy the go desibo happy. The boy the go only guy that's na no ga nwuta. No ga nwu yesterday. Ogama for no reason. No for just no reason. Well, thank you all for ndi man now apart from our own angle. Ndi na comment kwa. And nekenekwu nine na sikwa that's na they take it is 2 personal mob na here address mob here. I'm massive go me one negi because I dem sure no full mentality go and we come one negi we. Oh go and ekwu yan nyamekwe go efuzie ko si ade. Thank you very much. I remain MC Funny Cent. I love you all. God bless you. Unknown caller. Never, thank you. Hello? Hello? I didn't hear you. Okay. I thought